Tupu m aga n'okwu m, achọrọ m ka ịghọta na ndụ anyị na-ebi nwere ndị ọ na-akụziri ihe. Ndụ anyị na-ebi, ụdịka ndụ anyị na-ebi nwere ndị ọ na-akụziri ihe. Olee ụdịrị ndụ ị na-ebi? E nwere ndụ mmadụ ga-ebi ọ wụrụ ihe nṅomi, nwee ndụ mmadụ ga-ebi ọ wụrụ ndụ a na-atụ ụjọ, wụrụ ndụ ga-eme mmadụ cheta ụdịrị ndụ dị otu a, ọ cheta ụdịrị ihe mere onye a, ya eme ya affect na ndụ nke ya n'ụjọ. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m Nwambanoza, ya sị m na nne na nna ya mụrụ ha na ha dị 6 girls, na mama ya mụrụ mpa ya 6 girls, ọ mụtaghị nwoke, na ọwụ ha n'izi 10, na ya witness hell mma ya gabigara, na ọ dịghịrị ha izi. Papa ya every time ka o ji threaten mma ya na ya mụọ ndị akwụna wụje isi mụlọ, ya mụọ ama onye ọzọ wụje isi mụlọ. Ihe a na-ebe sere ya na mma ya jụwa ya sị na ya dị ka ahịa, na ọ ihe ọ tụrụ ya bụ ihe ya gbatara ya. Mpa ya gwawa ya sị na ihe ọkụga na ọwa akụkọ nwa Mike Ejeagha, na ya ga-alụ nwaanyị ga-amụrụ ya nwa nwoke. Ihe adagide, and mma ya hụrụ mpa ya n'anya. Finally mpa ya tọọ nwaanyị ime, the girl amụọ nwa nwoke. Ọ dịzị ka ihe niile mma ya mụrụ ma mma ya enwezi onye dị ndụ ma ọfọzikwa ime exist. Emeghe ignore totally. Ruo mgbe o ruru, the girl mụrụ nwa nwoke ebido na-ele mma ya anya n'isi, mkparị abata, before ị mara achụrụ mma ya na ya nwa na ụmụnne chụga ha n'ụlọ ebe boys quarter, ebe ụlọ arụpụrụ ebe arụpụrụ ka mpa ya rụtara ezigbo ụlọ, chụga ha na boys quarter. The girl mụrụ nwa nwoke na mpa ya nọrọzie na big house, nọrọzie na main building. Every night na mma ya ga-ebege na adanna ebe na-agwa mma ya sọrọ ka ndụ ọrụ na ọ mpa ya ka ọ rịọrọ ya, na enweghị ihe o jiri ha kpọrọ, na ọ na o jiri ha kpọrọ ihe na ọ gaghị ebe akwa abalị. Every time o kpughige n'akwa, ajọ onye obega ọsọ Sami na Samuel di ya lụgharịla nwaanyị, mụọ ihe ahụ ọsọ ga nkwa ya na-ekwe ya wụ ya ga-ghọrọ ya nwoke, ghọrọ ya nwaanyị. Ihe adanna ya na-agwa mma ya. Nwambanoza o ruo otu ụbọchị, ụmụnne ya abụọ ndị ka etoro ya nwa, n'ihi na ya nwa toro last born. Ụmụnne ya abụọ ndị ka etoro ya nwa na nwaanyị ma ebe ha gaje pụta nnọọ n'ụzọ, trailer fail or break, ka atọtara ụmụnne ya abụọ jee otu echi ka ediri 2 sisters ya nwere. Ụlọ ha dịka ebe ọ gbanyere ọkụ, akwa na-akwụ nọ na boys quarter na main building. Na enwede ihe mere ebe mere na compound a ha send ha amaghị. Ebege mpa ya tụọ aka ebe a ga-aga ili ụmụnne ya ga-elie ha otu mgbe. Mma ya bidoro yawa, ọfọzi 4 girls. Mma ya bidoro yawa, mma ya na-arịa kpoghige n'ọrịa na-arịa. Anọ n'elu ya, adanne ya nọ ntara kweghị mma ya nkwa na ya ga-aghọrọ ya nwoke, ghọrọ ya nwaanyị, aga fall in love with one young man, tụrụ ya ime. The guy ji ego tọọ nwanne ya nwaanyị ime. The guy atọghata ya na ya ga-alụ ya, na ọ ga-alụ ya, tọọ ya ime, deny ya. Adanne ya mụọ nwa nọtara nwee complications, ma high BP, ma blood, ma bleeding, ma gịnị. O kwe ha aga ụlọ ọgwụ, enwe onye mma na ọ nọ n'azụ ụlọ na-achọ ịmụ nwa, nọrọ nyegide nwa ndị a n'ụbọdị ma ya nọkwana ya, enwe onye na ya na adanne ya nwụọ n'azụ ụlọ nga ọ na-amụga nwa, abịa buru ma nwa ma adanne ga-elie. Ọfọlọ ole Nwambanoza atọ na Nwambanoza na atọ ka efuru afụ. Nwanne ya nwaanyị ka atọ ka efuru afụ, otu n'ime ha ka enyi ya nwaanyị so ya edute ka ha gaa somewhere, enwebe ha gara nwe onye mmanụ. Ha elorute that very day ha elotere, nwanne ya nwaanyị ahụ etiwe obiyo ya nwụọ. Na Nwambanoza ofozi ya nwa na ka ya toro last born ke obere ka ya toro direct. N'otu a ka ya nọ, ya na ya abụọ nọ. Otu nwokorobịa gwụgwara ya na nwokorobịa n'ugwe ngam. Love apalie ha, love yaga ya na-akwụ mmemme, love n'elu, love n'ala, love n'elu, love n'ala, love. Asị ya hapụga this young man, hapụ this young man. Mma ya ekweta. Mpa ya bịa iti ite ọnụ gwa ya sị na nwokorobịa ya ahụ ya abụọ na ya like ikpe ya. Na nwanne ya nwaanyị ahụta ya, gwakwa nwanne ya nwaanyị sị ya na ọ ya nwetara na ọ dịla in the haste ịhapụ ụlọ a, na ọ nọrọ ọkụlụ dan ka ọ nweta onye lekwa n'otu ụmụnne niile shi hapụga ha n'ike, na ọ jirikwa ya nwayọ. Nwanne ya nwaanyị ahụ anụ onwe onye ma na enyi ya nwoke ọwụ nwokorobịa ọsọ ọ chọrọ ịlụ nọ na court.
ruo mgbe ndị court kpere visit reprisal attack na the boy so na ndị egburu, not just ndị egburu na nwanne nwaanyị kpere visit ya na ya bụ ọnụ the day ndị abịara attack na o wete isi nwanne nwaanyị shiri baiga ya nwụọ. Ahụ nga egburu ya ha jawe eji mma gbujusa ya na enyi nwoke oyi iburukwe ka ahụ ga-eli ọfọzie naanị ya. Mmanya bido arịawa, mmanya arịawa, mmanya na-arịa echiche befe mara mmanya nwụọ. After mmanya nwakwara nwụcha ya sị na ọgwụla, after elichara mmanya ya sị ọgwụla n'ụwa, ọgwụla na ihe na n'otilo na enwezi onye nwere n'ụwa na ọ otu a ka eshikwara onwe ya pụọ ya wochi bekee so ihe hụrụ ya buru ya ga nọrọ dagaga n'aka one lady na-eme isi. The lady na-eme isi ụmụ ọrụ juru di ya gakwuru ya mmụọ ya ma ihe kpatara ya ka ya gakwuru that lady kọọrọ ya na ha dị 6 girls mmanya mụrụ na 6 girls anwụchana na ọ fọrọ ya nwa na mmanya nwụkwụne na mmanya sef bidoro ịrịa mgbe mpa ya lụkwuru ya nwaanyị the girl amụọ na mpa ya nwoke ọ mụọ na nwoke ọzọ ugbu a na nọọ mgbe mmanya bidoro ịrịa na ke ụmụnne ya nwụchichakwuru mmanya bịabenzịrị nwụkwụ nwoke na ote ole gị gbuo nọ naanị ya na ọwụhụ skuul ka ya gara mana ya chụrụ ijide aka ọrụ na enweghị onye ga-asaịnịrị ya na ihe ya ga-agwa ya ga-epruvuru ya n'ihe na ugbo onu n'okwu gị onwe ihe ọbụla ọ chịrị isi chọpụta ma ya bụ eziokwu na ya biko the lady ajụ ese olekwere ihe ọ chọrọ ọgwesi ya chọrọ ịmụ ọrụ na ya ma ọchọ ọrụ ya nọrọ savụọ ya tụle ego ya kwesịrị ịkwụ ya n'ọrụ ezuo. The lady achịwa sie nsogbu anụ na o nwere n'ebe ọ ga-anọ ya na e nwere one lady nwere shop ọ na-ere provision store ya rịọ ya n'ime shop ya ka ya na-ehi na ọ ebe ehi gị for now. The lady asị ya na efe ọka n'ebe ahụ ya si yes ọgwesi ya ga-ebute efe ya ga-eburu efe bịa na ọ otu eshiri bịa na nke this lady onye ya ụlọ bido ịmụrụ ya ọrụ jagbu ige n'aka rugbu ige n'aka ọda apprentice ebido mụọ ọrụ tigo uju tigo uche bido mụọ ọrụ. Madam ya bịa like child dedication ya like otu esi tụkwasị obi na ihe ya na-eme ọra ha ahụ ya amụta ọrụ ahụ kara ndị ka eburu ụzọ ma ndị kwụrụ ụgwọ ndị ka eburu ụzọ na ịga before ha ya amụta dị ọrụ. Madam ya bịa na-ejizi ya oji onwe ya chi irite ọchị mmadụ isi madam ya si ngwa ya gwa madam ya na-ejizi oji directly instead of ndị ọzọ efilie na ha dị ha yọtaga ha enwene relief na ọya nwa na-erite n'isi krabel ya ga-erite ọchịcha abịa na bredin otu a ka ọ ga-ya kpọkwa gị isi until ya mụta ọrụ ahụ exactly otu madam ya si arụ ya mụtara ọrụ dị perfect ya na ebe ahụ ndị a niile bịara na emecha frip echicha madam ya jụọ esi nwa na ọ mụtalanụ na ọha lọng ka ọ ga-alaiki ịrụrụ ya gwa madam ya si ya madam ya si na ihe niile dị ya n'aka the woman na so okay ya gaghị like ịta ya down for long ya ọ hapụ gị ego eji mụrụ ya ọrụ ebe ọ mụtakwara nọ nye aka na dị ọrụ na ọ nọzie 3 months after 3 months ọ chọọ ịga ga-ebite ke ya na ya ga ebite ke ya na ịga dị ya na ọ dị ya nwezie customers ke ya ndị na-enwe ndị ga-abịa na sef ha hụcha madam ha si ya ngwa ya bịa na isi okere data ma ha eke ya ọzọ madam ya na-achị so ihe a emegide ya na 3 months de gwa madam ya si ya nụghị na haste ịbịa garuwa paaki wee ego na mmanya nwụrụ onye kwe ka ya na-enye dị money na ebe o ji ya ndụ ji ya aka ọrụ na ya hapụ gị ya ka ya na ịga nga nọ na arụcha for the month enwe ihe arụtara onwe ihe ọ chọrọ inye onye madam ya si ya na-eshi ụta ahụ eme na ya gaa hapụ ya nga na-eche monthly enwe ihe arụtara ya enye kama ihe ya ga na-emewu iche isi ọbụla okere lekwe ihe ọ ga-ewere ya so oke isi ọbụla okere everyday ọ bịara ọnụ na ọ ga-eji ego ala ya ṅụ obiọma akpacha ya so oke na madam ya anaghị echi itikweni ya na o nwere obi mmadụ a na-eme ndị ụmụ ọrụ ndị ọzọ abịazi mana ya nwa tochichaziri ndị ka majority of them ya nwa mụchaziri ha ojigeziri ha ya na ozie nga ihe a na-akpọzi ya second madam na nga ka ya nọ ya na madam eti ime aka ọ ya ka nga anụ ntara ka ya nọ nwa ya mba nnọọ otu nwoke ọwụ abịa na-egbu ya shịrịshịrị n'ahụ madam ya na di echọzi ha kwantere madam ya sị whenever all the good to her no worries in the shop ya ga wipe okay madam mepezeri akaụntụ si oti ghara madam ya sị worries in the shop ya don't dash ya na gazi madam ya let the fly out of the country dash is in the shop was in ụlọ ha na ya je constituent the for you go ya ga pozo you go somewhere you go see life dan to ya okay okay madam ya madam ya for you go somewhere
moto n'ụlọ ọ ga-emete dashizi ya the shop is a very big shop na ngwa ya here no we say the rent na eze there gabazi obodo ya na di ba family ha rere zise obodo Igbo n'ụtaka party nke ha shi gaa na lezi ezi ihe mere ijizi kpọọ mụ now don't worry, bye bye, it's okay, thank you. Na nwemba nọ mza na hia ohia aka ya na madam ya nọ na-eme madam ya like chanya like ya okwu gwere n'ala like ya na-ekwu so ọbụrụ na nwere nwanne di ya nwere nwanne na ya ga-eme work ọ ya make sure na ọlụrị ha chigbo ya n'ọchị ọ ya ka o ruru one day ya makwa na hụ na madam ya na di ya na otu mkpụrụ nwa ha mụrụ na ha chọrọ relocate na ha chọrọ ịhapụ country because adanne madam ya na abroad akwụkwọ ha apụta ma madam ya ma di ya n'otu aka madam ya she sit here down one Sunday gwa that na ya chọrọ ịhapụ ya shop a ya emepecha anya si na ọ chọrọ imepe ebe ọzọ ọ sị mba na ya na di ya na family chọrọ irelocate na ya chọrọ ịhapụ ya shop a mana ihe ọzọ ya chọrọ ịgwa ya wụ na ọ ga-aga ụgwọ ụlọ ebe ọzọ na ya ga-aga kwụrụ ụgwọ ụlọ ebe ọzọ n'ihi na family house ha na ha chọrọ ịgbashi ya were nye nwanne di ya n'aka onye ga na-abịa elekọta ya mana achọzi ka anybody biri ebe ahụ and the place biri ibu ka ha bịa ebe ahụ bịa kpa ya agwa ọjọọ na naanị ya ga-anọ ebe ahụ as a young lady ọ sị ya sị ya emepecha anya sị chai ya ebege madam esele ihe obegakwara na obela akwa na ebela akwa na ya ga ya na ha ga-anọkwatacha sụkwatacha at least a ga na-akpakwa ya ga akpakwa ọwụ ala bekee ka ha gaji na ọwụghị oso ka ha gbaga na ya chọrọ inye ya shop ahụ niile na shop a na o were shi ebe ahụ ụwọ ihe ọ chọrọ ịwụ ọ sị ya daa madam ya n'ụkwụ o weta ka urudu ebe 3 weeks madam ya na di ya na nwa ya ha hapụgara ya ha hapụ country hapụrụ ya shop ya ebido nga anọ ntara ka ya nọ mewe ọfụma bido kpatawa ego na-ezuru ya bido emewe ọfụma nga ka na otu nwokorobịa bịa tọ nwere na ya laikiri ya ya elege gwawa ya ọnụ korokotom nna ya si na ọwụrụ ma love na owepụ obi na ọwụrụ marriage na owepụ obi na ya chọghị ịlụ di na enwe nwoke ya chọrọ ịlụ ya na-ebiri n'ụlọ dịka nwoke a man ya chọghị ịlụ di na enweghị gbasara ịlụ di mana ọ na ọ laikiri ya na ha nwere ike ịwụ friends ordinary friends na ya nwachọ ịmụ nwa o nwere ike ịtụ ya ime ya mụọrọ onwe nwa mana ya nwee ịmụ nwa na ọ gaghị agreement na ha ga-ede ya edo sign ya chọlọ ya stamp na ọhịa ya chọrọ onye ga-amụrụ ya nwa na ya chọghị ịlụ di ke nwoke sị really na ihe Igbo kwuru ihe ọ chọrọ na ihe Igbo kwuru na ọkwa ihe onwe ya chọrọ na ụmụ nwaanyị emekele ya obi n'ifu na ọbịbịa ya bịgatu ha awụ ka ya tara ya lọk na ụmụ nwaanyị emewala ya mkpụrụ obi ya sị okay in that case na ha abụọ wụ birds of the same feather nga ka ha nọ war friends nwaanyị mba nnọọ after 1 year ha nọ n'ime relationship with benefit do as you like send ihe ya nọwụ every 2 months ha gaa lab ga-ele ma ahụ ọ dịkwa ha nọga na just that relationship enweghị na-echekmeti ibe mere ihe rụrụ mma na ọ wote ya shi megide afọ ime acha ya gwa ke nwoke na o ruole mgbe ha ga-end the relationship ke nwoke asawashi na ọwashi na ya suspect na ọ dịla ime na ọ gaghị adị ime kwapụga ya just like that na ha kwuru na ha agaghị alụ na ha kpebiri na ha agaghị alụ na ọwụ na ha agaghị alụ what of nwa a na-amụ na at least o nyere ya opportunity ịnọtili ama ọ dị nwa ya agba ya nkịtị nwa mba n'afọ ime achana ya ma ọ mụọ nwa nwoke ke nwoke ajụwa enye nwoke ajụwa sị nwa nwoke na ugbo ọ mụrụ o tokwa na-echi ugbo jụwa ya sị ole onye wụ nna ya na ole ihe ọ ga-agwa ya gwa ya sị na ya ga-eji na onye wụ nna ya gwakwana ya na alụghị di na ya na ya bụ adụgahụ nwa mana ọ ga hapụ ya ka erezie ya gwa ya sị ya na ya agaghị adọ nwa ya ụdọ ụtọ nwa nwoke na ya na ya ga-adọ ya ụdọ ya gakwa na asị ya kpụrụ nwa nwoke abịa kpụgara nna ya no na nna ihe a chọrọ nwoke onye nye opportunity ka erezie nwa za onye mụrụ nwa zụrụ nwa ya na nwa ya will always come to him or meet him, visit him anytime, any day. Also, ke nwoke no tere lewe si na ya dị broken indeed. Na ye feel no ya nwa dị broken ya ma hụ na enwe onye dị broken kara ya. Na nwa mba no. Ihe a niile mekwana ya mekwana this man reason ye jiri make choose such life. No mbe ya mụrụ nwa ya na ha gala 6 months. Very handsome, cute baby ya mụrụ. Ke nwoke achọ ka ama ọzọ. O ruo otu ụbọchị o sit ya down. Si na ọwa hụbeghị na even though na ha chere ọzọ na Chineke echerele ha ọzọ.
ya gwa ya na ya achọghị akụkọ ihe ọbụla wa akụkọ ndụmọdụ akụkọ na ya emesikwala ya iwe biko na ya biko arịrịọ ka ya na-arịọ ya ka iwe hapụ iwe ya. Ọ sị ya nụrụ ka nwoke a nụrụ nga anụnụ pụọ. Ya nụrụ ele nwa ya na-ele nwa ya obiọma ụtọ nwa ka ya nụtara galite isi ya na disi ọma na amụọ ha ọzọ nwanyị ya wụ ụmụ abụọ ya lọkọ ọp na ya mụchana at least ya mụtala nwa nwanyị. Ruo otu ụbọchị nke nwoke agbachi ụzọ na ya ga-agwa ya ihe kpatara na ya ejiri chuzo this lifestyle, na o kwesịrị ekwesị ka ya mara ihe mere na ndụ ya, mara ihe kpatara na o jiri take ụdịka decision ya deserve ịma na ọgọdụ na ha alụghụ na ha abụọ aghọọla parents na for the sake of nwa ha na ebiko gwa ya ihe mere. Naanị ihe ọ na-eme ya ọ na-etriti ya like na ụtọ ụlọ oshedere na ya nwa ihe a break ya shatara ya ahapụwala ya na ya nwee chenji ele na ya batara na ndụ ya ahụ ihe na ya batara na ndụ ya ahụ ịhụnanya hụ na ụmụ nwaanyị niile awụghị otu na ọwụọ nwebeghị ihe chenjiri n'ime ndụ ya. O bido bewe kpoghige n'akwa na-ebe hit na-agba ya ọgbachi ụzọ jide kii na ya ga-agwa ihe ya na-edere nọ ụmụ ha na-ebe gha na ọ gịnị wụ ihe wụ ihe a na ya gwa na ya kọchara na ya nke niile ihe mere na otu o shiri mana ọ chọghị ịgwa ya netin gbasara ndụ ya na ọ gịnị kpatara na ya ga-agwa ya na taa ọ ya were mma magbuo onwe ya elege ike agwụ ya o metụ ya ya gwa ya sị nwa ya nọrọ ọdụ ya gwa ya first and foremost ebi ya that one in mind na ihe ya na-aga kọrọ agaghị echenji decision ya mana ka ya kọwara that na ọwasị na a na-alụ di na ọ wụrụ papa ya ka na-abịa mere ihe after ihe niile mpa ya mere mma ya because na ọmụghị nwa nwoke na agaghị ekwu okwu ịlụ di hapụ ikwu okwu nna ịdị involved na alụmdi na nwaanyị nwa ya nwaanyị. Ndị obodo ga-adị involved na ọwụ onye ka ya ga-abịa mere ihe ọwụ onye ga-eke ya di this same man shatara mere with the reason ụmụnne jiri nwụchi otu the same reason mma ya jiri nwụ ọwụ onye ya ga-abịa na a na-eme ihe na a na-emesịrị ya ihe ka na ọgwa na after mma ya nwụrụ because na ọ lụrụ mpa ya because in that ya nwere ike isi na mma ya nwụrụ na ọnwụ mma ya today because na ọ lụrụ mpa ya because na mma ya fall in love because na mma ya matara onye mpa ya wụ na ọ na mma ya mataghị onye mpa ya wụ ọ na mma ya dị single taa ọ gara dị ndụ mana mma ya dị broken dị shattered only because na ọ matara mpa ya ya na mpa ya mụọ 6 girls na mma ya witness chọrọ ọnwụ ụmụnne ya niile one after the other ya goro ya ote ụmụnne shiri nwụchi na as if that was not enough ihe nwoke na-eme na ndụ nwaanyị adanne ya anwụọkwa today ọ gịnị gburu ya because ọ dị in love ọ fall in love with a man onye napụrụ ya virginity ya deflower ya tọọ ya ime reject ya deny ya ihe niile nwanne ya nwaanyị ga nyewa nwa n'azụ ụlọ nwụọ ọ bụrụ na nwanne ya nwaanyị amataghị nwoke ahụ ọ gara dị ndụ taa na nwanne ya aganago otu ka aganago abụọ na last born ka ya toro ọ gịnị gburu ya ọkwa love ọ gara amata nwoke gwakwana ihe eziokwu ya wụ na nwoke nọ na degbam ha abụọ ndị kọt ibe ha abịa bucha ya ebe bucha nwanne ya nwaanyị ebe buchara enyi ya nwoke ọ gịnị gburu nwanne ya today ọ because of fall in love na eluzuru ụmụnne 5 sisters eluzo ha to gịnị ịhụnanya ifu na mma mụrụ ya ihe eluzuru mma eluzukwere ndụ ya because of gịnị ọ dị in love with papa ya na onwe ha nwoke dị iche na ke ya na ya abụọ mega ugbu akwụkwa ka asị na in the nearest future na ọ ga-ejikwa onwe ya na ya achọghị o wepụ ihe a na-ahịa ọ na-akọ akụkọ ịbịa lụwa na ya achọghị ụdịka foundation na ya ma ọ na nwa ya ga-ereziri nwa na mgbe ọbụla ọ chọrọ ka ụmụaka belete in this case na ọ dị free ọ chọọ ịlụ nwa ya ga-alụrụ nwaanyị na ya na-ereli ọ ga-alụrụ nwe mgbe ya na ya bụ kpara marriage na ọ ga-elekwa nwaanyị ga-alụrụ na nwaanyị mba nnọọ na ọ bụ ihe ejiri kpọm nke nwoke na-ebe na ya enweghị ike ịlụ nwaanyị n'elu ụwa na ya ga-aṅụrụ ya iyi na ya emekwela ihe niile ụmụ nwoke mere mma ya na ụmụnne na enwebeghị n'okwu be na Baịbụl nwaanyị mba nnọọ mza na ya dị broken na okweghị ya imove on na ekweghị ya na okweghị ya atọ na ya dị fulfilled ya eji ụmụ abụọ mana abịa na ihe marriage na ya lụrụ di ya na nwoke bi na ya ihe apart ya na-achọghị imepe inye a chance na ndụ ya niile mana nke nwoke a na-ebe kasha na-ebe na ya chọrọ ịlụ na ya enweghị ike ịlụ nwaanyị ọzọ na ya lụọ nwaanyị ya nwụọ na this and that na ọte ya na akụrụ m ya na ugboro ube 2 hours o shi nga abụọ otu okwu aka okpu n'ọnụ na ole ihe m ga-agwa ya na obi na ọ gbawale na ya dị in fact na ya amaghị na ya ga-abịa even mkpụrụ obi ya ga-abịa even this minute na ya amaghị otu efili gị ụmụnne m ya egbughị ige n'akwa ya ebege m sị nne m akwa ikpọrọ na m ka ịkpa nkata
ịkpọnụ m ka ibewa n'akwa nọ otu ibege na ugbu a na ịma na ote m feel kekwe na nwoke m mechite n'ọnụ hichaa anya mmiri pull yourself together chinga achọtala gị chinga gọziri nwa if you don't know Jehova gọziri gị agọzi cool down ka anyị kpa nkata ka anyị kwuo okwu ka anyị maga okwu ọnụ ote m nọ gị wetara m ya ka anyị magere ya ọnụ m jụwa esi na ị ka na-eme ike nwaanyị mana when you talk about this young man what I see too is love ị gaghị ekweta ihe mere ụmụnne m mee ya ọmụda mee ndị ọzọ gị si na ọwa oteke m ga-adịrị ya ọ gị were ụjọ na-agba your destiny ụkwụ agba your destiny gị na-agba ya ụkwụ ọ dịkwa mma nwaanyị na-agakwuru sị I'm pregnant for you onye ọ laikere ma nwaanyị alaike ọ ga-enye gị that news ọ ga-asọtụ onwe ya ọ gụdị ekwedo ka nwa ihe mkpụrụ ịkụrụ n'afọ ya n'ụdị ma ofu ọ ga-aga tụọ ihe ọ na-aṅụ tụọ ihe ọ na flush before nwaanyị ya pụta bịa gbawuru gwa ṅụ n'ihu that na ya dị ime she really wants to be in your world and that is exactly what you did ị hụrụ this young man n'anya kpatara ijiri mụọrọ ya nwa kwere ya wụrụ mkpụrụ ya ka ị ga-amụ na ịbịa gaa n'ihu isi na ị ga-abịa ndị obodo ga-abịa mere mpanga ihe your father dị mbụ erigeri emere ihe enweghị isi ọ ga-apụta sọ nwa na agụrụgburi ime gị for your own good onye nọ n'elu ụwa nwa gị foundation onye ahụ dịka breeze ahịhịa mkpụrụ nkụ na-ebu ya ndị be di ịpụtagodo ịlụ di taa ha trip o trailer load of whatever nọ na that list ọ ga-agwụkwa agwụ ọwụ ya bụ ihe ekwe amụ nwa wụ anaghị amụ nwa ka ndị ọgọ bịa mere ihe o mere ihe no ihe ekwe amụ nwa wụ n'oge nka ihe ekwe amụ nwa wụ nna nne ole nwa gị ụmụ ga-apụta wụ na ha na-eme ọfụma arịrị agaghị eri ṅụ mgbe ike na ụkwụ gwụrụ aka ṅụ gị relax mara na yes you have given to strength is returning to you ọwụ ihe ndị dị ga-abịa mere mpa ṅụwa ihe ga-edenwe ya ndụ you cannot take because of that ịmụ ọnụ ụmụ abụọ give them good foundation ndị Igbo si nne m ọgụ mmụọ nọ n'obi onye na-akara aka ya give love a chance because ị likere ya already ọ na-elike ga amụrụ ya nwa ebe kwele ṅụ nkwa na ya ga-etreat ya ga-eleta ya ga-ahụ ṅụ n'anya and gị na ya abụọ ya onwe ya nwekwara similar decision ma mechaa shi n'ime nkụ ya rịpụta ọ gịnị ka ị nọ n'ime ka ga-agbakpụrụkpụ rịpụta na nne m Chineke agọziele ụnụ abụọ according to you ke nwoke nwere ihe ọ na-eme aka shiri ike gị onwe m nwere ihe ị na-eme aka shiri ike ụmụ abụọ Chineke blessele ọnụ even before na Jehova Chineke werele kpọọ ụnụ n'aka ofu nwoke ofu nwaanyị apọnishizila onwe gị imege your father enweghị onye imege decision ahụ agaghị help in this situation decision agaghị help ụmụ gị not you you are no longer talking about you ya na-ekwu okwu ụmụaka mụrụ outside wedlock ya na-ekwu okwu ya legitimacy is no longer about you ịkpọpụtara ụmụaka abụọ ebe nna ha nọ there for you hụṅụ n'anya kemgbe ịsịkwana ya gaghị alụrụ nwaanyị ọzọ ijidebekwana ya na nwaanyị ọzọ ya bịa ụnụ nwere agreement atọ na otu love ebuzuo ya aka ya nụrụ nọgideshi ike nọgide for you ọ gịnị ka ị nọ n'ime kpụrụkpụrụ ị nọ n'ime hole ikere onwe gị dabaga nga gịnị ka ị nọ nga n'ime kpokoro ya ị nọ n'ime na-agba kpụrụkpụrụ life is too short the world doesn't care about your decision enweghị chọrọ ịma decision ị tekere onwe gị enweghị chọrọ ịma ihe ị chọrọ iji ndụ na-eme the whole thing is entirely up to you on you about you if you so wish ihe gbasara gị nwa the world will move on with or without anybody it's no longer about you nne m nwaanyị ọma it's about ụmụaka ị mụrụ your mother amụtaghị nwoke mkpa ya agwa otu o chiri kpa ya face ka ahụ agaala ihe ọma ị ga-emere mmanụ na-awụ ịdị strong ebe ọgụ nwa nwụfụrụ the strong for yourself the strong for your children ebe nna ha nọ here nọrọ for you ụmụaka ahụ tolite nna ha akwụghị ụgwọ isi enweta isi kwaga this man kwaga ya ga lụọ nwaanyị ọzọ in future ụmụ gị ga-awụ ụmụ amụrụ n'enyi ama m ịghọtakwa ihe na-akọ ụmụ amụrụ n'enyi ọ ga-enyecha ha nsogbu go and establish foundation that will give them ground otu ọka na ebe na-agba hit na-arịọ ga-etereti na igbu onwe gị kwaga succeed na-ịkwapụ ya ga lụọ nwaanyị ọzọ ọwụ ụmụ gị ka ị mere ọwụ ụmụ gị ka ị mere na m wepụ obi ya ewutela m too much Chineke egosila m na nzube izubere onwe gị na ọ dị iche na ihe ezubere m everything abịa without even you asking for them nwa abịala ọ mmadụ ole ka ị ga-agara aga vuru gị bịa ịkwụghị ụgwọ iji ama ọrụ ya ewere ụlọ nye gị ya ewere ụlọ nye gị mụọra gị ọrụ without 1 naira
kwado ṅụ hapụrụ ṅụ shop ị kwesịrị ịma na Chineke nọnyere gị ihe nzube gị ahụ jụọ onwe gị ka otu Chineke ga-esi ahụta ya. Chineke ọ chọrọ nzube gị ahụ o kwesịrị ekwesị ihe Chineke proposed for man and woman onye ga-ajụ ka ọ hapụ ịwụ na ị na-emesi chikere ṅụ iwe n'ihi na ọwụ na nzube Chineke for you adịghị beautiful and smooth ọwụ na ọ dịghị iche ọ gara adịrị life gara adịrị difficult mana ọwụghị ya tụgharịa obi gawa ugbo ị na-agaghị eme ya accept ka ụnọ lụọ mụrụkwuo gawa n'ihi na onye na-akara aka ya. Ụmụnne m ọhịa m gwere ngwagwacha ya hịa ume si anụ na ihe m kwuru na okweghị ihe but na okweghị m si ekwere gwa na ọ gụnwa fight ga ya to me ahụ ga m na ịhụrụ that young man n'anya mụọ kembụ mụọ ka bụ ịhụrụ ya n'anya inwebeghị reason inwebeghị ihe ịkọtara sọ ihe o mere kemgbe ji mụọ ụmụ abụọ ịmụ na nwoke mụọ nwaanyị ọ gịnị nwe ihe iji na fight ihe ọma Chineke nyere gị na-agba ya ụkwụ ihe ahụ anọchi ike gị na-agba ya ụkwụ mgbe ị ga-achọ ya ị ga-ebe mgbe ị ga-amata na ọ mmadụ ka ịwa after all mgbe ị kwapụrụ ihe ọma ị ga-ahụ the need tomorrow and ị ga-regret gaa nabata ihe ọma Chineke nyere m. Nne m biko ụmụnne m ọhịa m gwara anyị kwuchia pịa ya ọnụ agwara m ya na aga m agbotowakwa vidio na ya sị m nsogbu anọ enwekwa ihe ọnụ ga-agwa ya ụnụ gwa ya ka o nwee ike gbanwee obi ya ọhịa na ahụ onye na-akara aka ya onye ọbụla nọ n'akara aka ya enwe ihe ọnụ ga-adịrị ụmụnne m ụnụ gbotoro ya ewurekwa na fada nụ nga were mọda gụnwanye ele m anya ihe ọbụla mmadụ metere na ndụ a ụgwọ ọrụ ya nọ na-eche ya. Ụmụnne m nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.